Onitsha Country Club emepego ebe ọhụrụ maka ịdị na-akụ egwuregwu squash gbakwunyekwu na egwuregwu ndị ọzọ dị iche iche. Ya bụ mmemme bụ nke dọtara ọtụtụ ndị mmadụ ma ndị amị ma ndị uwe ojii anọkwara nye nzere award ma ndị Team Jan Health Drink bụkwa ndị bịakwa hụ na emere ya bụ mmemme na ụdị pụrụ nnukwu iche. Feto onye m uche wetara anyị akụkọ. Nrụgharị ya bụ ụlọ ebe a na-agba squash bụ ụzọ iji kwalite mmekọrịta dị n'etiti ha na ndị amị obodo Nigeria nke bidoro n'afọ 1974 mgbe ndị amị ji okirikiri ebe a mere ebe egwuregwu. N'okwu mbido ya, onye nọ ka nna na ya bụ ụbọchị Igwe Ọrazulunye Obi nke Ibuo na Ichida bụ Igwe Charles Ezudog toro otu ndị Onitsha Country Club ka ha si rụgharịa anya bụ ụlọ ma dobekwa ya bụ ezi mmekọrịta dị n'etiti ha na ndị amị ruo ụbọchị taa. Igwe Ezudog bụ nke onye isi na Ichida Great Forum Onitsha Branch Maazị Chika Ezenwarie nọchiri anya ya. Ya bụ ụlọ squash nke ha nyere aha Igwe Charles Ezudog bụ ụzọ iji kene ya maka ezi nkwado ọ na-enye ya bụ otu Onitsha Country Club. Ihe ji nata award abụ na ihe gbasara sports na atọ and ọ dị very happy. Mmemme tata amaka. Mgbe ọ na-agwa ndị otu a okwu, onye ọbịa pụrụ iche na ya bụ mmemme bụ Lieutenant Colonel Ayoba Nandang kwuru na ya bụ egwuregwu squash so na egwuregwu ndị amị fọrọ n'anya nke ukwuu. Lieutenant Colonel Nandang bụkwa onye Commanding Officer 14th Field Engineer Regiment na Army Nigeria nke dị n'Onitsha kwuru na okirikiri ebe egwuregwu a bụbu ebe eji mere Army Barracks nke Onitsha wee kene ndị otu a ka ha si kpọọ ha okwu n'ịnọnyere ha na ya bụ emume. N'ajụjụ ọnụ ndị ABS gbara ya, onye President Onitsha Country Club Chief Kingsley Anietonwa kọwapụtara afọ ojuju ya ka ya bụ emume si gaa nke ọma ma ka ndị amị nke Nigeria nọ na Onitsha si za ha oku ha kpọrọ ha nke gosiri na aka nwere ezi mmekọrịta n'etiti ha. Chief Anietonwa kwuru na otu a na-akwado nsonye ndị ntorobịa n'egwuregwu dị iche iche wee kwuo na ha ga-amalite njem ịlụpụta Tennis Academy ebe a ga-akụzi ụmụazị na ndị ntorobịa banyere lawn tennis na egwuregwu ndị ọzọ. O kenekwara aka na-achị Anambra steeti bụ Prọfesọ Chukwuma Soludo n'ụzọ ndị ọ lụgasịrị na Fege wee kwuo na ya bụ ajọ ụzọ nyere ha oke nsogbu. I need more of indoor sports members especially in Akitabu Dumiri. So we decided to renovate this squash hall. Here have the longest standing building, all the 50 years. So I renovate here to a state-of-the-art standard. Ya bụ otu Onitsha Country Club ji ohere a wee bupute ma wubekwa iko mmeri ha nwetara na ihe egwuregwu Fada Peter Tennis League nke ndị otu egwuregwu dị na Anambra steeti gbara. Ha nyetikwara ndị otu ha meriri n'egwuregwu agbara n'ime onwe ha iko mmeri ndị gụnyere Chief Emeka Emewulu, Sir Martin Ezeamalụ, Maazị Innocent Chukwukelu na Maazị Ugochukwu Onya. Site na Onitsha, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.